Odogwu Aburo ka ị na-emu ka o ji abụ ụmụ onye chọọ enwere ife ji ama Odogwu adị akọ akụkọ Odogwu anọrọ na mkpọtụ ifu drum ife dị n'ime ya isuo ya aka ị ga-esuju aka gị ịma na drum ife dị n'ime ya dị eme mkpọtụ ọ bụ na isuo ya aka ibi ga na-anụ ugwu dundundum mana o isuo bokiri drum aka ife ọ na-ada bụ komkomkom iji gosi na onye nwere ife adị eme mkpọtụ maka na onye ofu ọkpa adị aza akwa akwụrụ eji ọ na-etinye azụ n'ofe nnu ejiri ọ na-etinye azụ n'ofe nne n'ụwa ndị kali n'okwu fakọtalụ ndị a bụzi Odogwu gbazuru ka eme ndị bụ na gị na afa kpasie nkata nụ ifefe kwuru ka a na-eme asị na anya ka eji ama ọkachala aka mana ntụpị ya bụ akụ ife a bụ egwu ndị Odogwu maka na Odogwu abụrụ gaghị na-eme ka o ji akpụ ụmụ onye chọọ na ife onye melụ n'elu ụwa n'ọya ka eji akpụ ya Odogwu gị na afa mekọ ife iwe malụ na Odogwu dị akọ akụkọ Odogwu bụ akshọn ya melụ ndị oyibo ji wee na-asị na action speak louder than words. Ndị a bụ ndị mmemme ndị na-emesi okpogo bazusuru kemme obodo dị iche iche na ndị Igbo niile n'ụka fasipụtasie na mba dị iche iche n'ụwa ka fabisi ebinu ụfọdụ bi n'Asia, ụfọdụ bi Europe, ụfọdụ bi na Naịjirịa, ụfọdụ nọ na Amerịka. Ndị Odogwu n'ụnụ ka m na-etile egwu ha. Anyị ejebenu n'isi mmiri atata n'elu ụwa donu. Aishif Chinyere si Mbanaso Eze Ugo Chinyere one of Ohapu Ancient Kingdom nke dị n'Oru West n'Imo State. Chairman Mbanaso and Son Group International Nigeria Limited. Speaker ndị Imo na Hanover Aburo Egbuoma Progressive Union na German Branch Aburo
IG Obi Nwanne Worldwide General Treasurer Oluzuru me na Germany Omero Hawan of Igbo land nwoke Obiọma ọ napụrụ agụ ife ọkpụ n'ọnụ na Germany isi na-awa agụ 1 na Schengen ezi nwa mụrụ ụbahụ dara n'Egbuoma enelu m lọlọ gị o lọlọ Amuche Mbanaso Ugosi mba 1 of Ohaku Kingdom Osodi Eme 1 na Hanover Ezinne Ekene Mbanaso Mama Somtochukwu Mbanaso Ezinne Chioma Mbanaso Ezinne Osinachi Mbanaso Chief Callistus Ifunanya Eze Sobili Eze Chukwu Funanya one of Ohaku Niso Webili Chairman Ezukwu United Brothers President Oluzona Association na Munich President General Oluzuru me Germany Chairman Chief Executive Officer Eze Cleaning Company System Polo Okwuamoji 1 na Germany mana Ohaku Odogwu ni Shalomanya Kanje meze na Cambodia ebe anyị nwere Odogwu Prince Ifeanyi Chukwu Odogwu ni Shalomanya ake kpuchi onwe wanu n'ulili Sobili n'ụmụọmụli n'ihe la local gọọmenti Odogwu si wee bịanụ ezi nwanyị do onyere Igbo Chukwu ka nne nwe ọdụ ojibise m ọgọ Odogwu na Cambodia ezi nwanne Imoni omere ogbenye onye na-eme ụmụ ogbenye besara ya kone n'uwe welu ụfa ka nwanne nnu Odogwu na-enyere ogbenye aka omeoge na Cambodia ojibise mọgụ ezi nwuli nika dị Odogwu bili n'elu ụwa gị nụ Odogwu abụrụ m onye chọọ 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 anyị wee na-ekene Brother Uzoma Sunday Chukwu na-edu n'ụmụ onyụrụ ha ụmụ omuli ka o si eje Chairman Chief Executive Officer Sonny Bright Sons and Daughters Patent Stores Nigeria Limited Chairman Chief Executive Officer Sonny Bright Travel Nigeria Limited Oji Visa na flight ticket Emogo Oburuome na China General Secretary
UPU China branch na Gwanzo, executive member UPU Indonesia. Onye ma na anyị kelelu gị o. Anyị wee na-ekene Chief Nze Sunday Ejesieme, osisi ka nkwụnwa mesara nke izizi n'Egbuoma, eze ji ekwe akpa obodo otigbu anyịnya nna m kwubili o. Ọkwa nke isi m kwube egwu n'elu ụwa m na gị pụ m n'azụ na Dallas na Texas na America ka ọ na-eme mmanụ. Eze nwelu ndị agha nụ mana ọ dị achọ ọgụ chacha. Agụ na-asọ ọbara nwoke ọmadịli. Kenelu m lọlọ gị lọlọ Bridget Ejesieme, osiji nwanyị ọma godie nwanyị ọma bilio. Chief Richmond Shudi Ubabike Sobili, akonye wetalụ wanụ na n'ọzara n'Oru West dị n'Imo Steeti, Obereagu 1 na Nottingham, United Kingdom. Enelu m lọlọ gị lọlọ Oluchi Patricia Ubabike, ọmarịcha nwanyị. Ọ sị m kelee ezinne ya Nneọma, ezinne Madam Christiana Ubabike, ezinne mụrụ akonye wetara 1 na n'ọzara. Ezinne n'ịgadị o. Honorable Sakeni Singobidi n'iso wee bịa. Onye udo nwanne na New Jersey na USA. Nwa mama Lutia n'Egbuoma ka isi ezi nwanne m Ubili, nwanne Obereagu, ezi nwanne nke m. Enelu m lọlọ gị Lady Tina Ngobidi, Adakada n'Ọhakụ Ancient Kingdom n'Imo State, Oru West. Ezinne Bobby, ezi nwanne ọma ezi Ugochinyere 1 n'Ọhakụ, nwanyị ọma nke ibi ya mma na New Jersey, USA. Member Pioneer of Sunshine Ladies Club of New Jersey, USA. Anyị ejebe n'ihi ala nụ ka anyị ga-ezute Odogwu nwachi ya na mmalọji onye ọma n'ịdụsọ. Odogwu na Hanova oke mmụọ, onye si ka a na-egbunu Nze Chukwuma Eze Adachie oke mmụọ, Oshendo 1 na Hanover, Coordinator ndị Igbo na Germany, Chairman nzukọ ndị Igbo na Hanover, Germany, CEO Eze Motors and Eze Shipping Service. Odogwu si ihe ala wee bịa na anyị kenelu gị.
Odogwu abụrụ onye chọọ na nke onye melụ n'ụwa o ji abụ odogwu mkpa ruje Odogwu abụrụ ọgaghị na-emu Odogwu abụrụ ọgaghị na-emu ife onye melụ n'ụwa ka o ji abụ odogwu ihe na-eti ife odogwu anyị agụnye ya n'odogwu ife afọsụsụ chukwu deluo ọkpata ozu ọrọ one of Obereagu ancient kingdom beli founder Igbo Union na Dusseldorf first chairman and founder Oluzonal Union na Dusseldorf Grand Patron Old Oluzonal Union na Dusseldorf kenelu mulala gị lọlọ Loveline Chukwudoluo adaka ibe ya n'Ogberu Injinia Victor Ibeka Ebelechukwu Milienwilu 1 Igwe ọdịmma na-edo na New Jersey, USA gị na lọlọ gị Dr. Mrs. Chinwendu Martina Ibeka Osodiemak nwanyị Imobi dị ya o mere dị obi adị mma nwanyị ọma bilio Injinia Ibeka Obereagu nọsi na nwa Egbuoma ekene gị Odogwu na Amerịka Chief Chris bi mmadụ ndụpụ gbazobili abụrụkole ihe n'ihi ụmụ onye ọma na-edoso n'Odogwu bili n'elu ụwa gị Akajugo 1 n'ụzọ ubi ụmụna ọlụ onye karịrị okwu okotalụ 1 na Manhead President Olu Senatorial Union na Manhead Secretary General Oluzurume Germany Vice President Igbo Cultural Organization na Manhead Ifimanelu Otomusobili ikpe mara eziokwu one of obibi ọchasị akụ nwa na mụrụ ọha n'isobili Ịnọọlụ Imo steeti mmiri mara ugo Ojichukwu buru ụzọ 1 ugo bere n'ọjị Chairman Emma Interlink Limited na Bremen Germany dị na-eme ọfụma nụ enelu m lọlụgo lọlọ Helen nọnye ọtụm ugodia onye ndidi nwe mmeri ọ sị mụ kelele Chief Lọlọ Sebastian Obi Chairman Sabicon Group Limited na Aba nwanne dị na mba Emmanuel Otom sị mụ kene gị Ambassador Jean Godson Nwosu Nwafọ Sobili n'Umujam Mbere na Mbitoolu Local Government n'Imo State ka iso webili United Nations Peace Ambassador CEO
Care Medical Consulting, Patron, Igbo Forum International, Germany, Patron, Owerri Senatorial Development Union, Hamburg, Germany, Member, Board of Trustees, NIDO, Germany. Sachukwu dị nsọ fọsọ bili Akuyo Nigeria Limited onye mani dị sọ Akuyo na luli Akuyo ni kalila kali Akuyo Odogwu Akuyo Odogwu Akuyo Odogwu Akuyo Odogwu Akuyo bili n'enu ụwa gị nụ n'ụmụ ọmụli ka isi ejenu Akuyo bili n'enu ụwa gị Chairman Chief Executive Officer Akuyo Nigeria Limited Oil and Gas iji eme mmanụ Sir Christopher si Chukwudi n'isobili ezi nwanne m n'ịchalụ m anya nwanne buru ebu bilinu Odogwu Egbuoma Jemanu Sisi Chukwudi Oil and Gas Odogwu o jiri nkata kpụdakụ na Jakarta n'Indonesia Odogwu omenka afụ n'anya one of Igbo land onye ọma na-ede m usezi nwanne m bili n'Odogwu abụrụ ọgaine m abịa n'Egbuoma n'Igbo Odogwu onye na-ekpeghị ekpelu mmịa omenka afụ n'anya one of Igbo land Sisi Chukwudi Oil and Gas anyị nọ n'Ọlụ anyị nọ n'Amawka Owerri Onitsha Express Road Chief Ogbuehi Simon Ebele Obisobili Ogbuehi akụ wetara udo nke izizi na n'uli Igbe sai ezi nwa mụrụ n'obi oke nwa Chairman Chief Executive Officer God Gift Travel and Tour Agency Limited Ojivisemogo Igbe sai Odogwu na n'uli Igbe sai bili o so na ndị uli ji eme ọnụnụ anyị ejebe n'Enugu steeti anyị jee kene Odogwu nwanyị maka na asị n'ife ọbụla na-emene n'ụwa ma nwaanyị anọrọ ya mmadụ na onwere isi Lady Felicia Nnamani ihe mere mma 1 Adaka dị ibe ya na Jamagu Akpefu Local Government na Nkanu East na Enugu State Felicity Catherine The Best Cook na Bremen Germany Asamma nwanyị ọma nwanyị nwere obi ọma nwanyị na-enye ndị Igbo nri na Bremen Germany Odogwu nwanyị bilio Odogwu abụrụ m onye chọọ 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 ka njebezie na ndị Igbo nụ ka nje kelee Odogwu
omemgboju Ugochukwu ezi oyi m bili ọkadagide onye ọma n'ịdị m sokwuru ọha n'ịgadị na Stuttgart Germany ị na-eme mma ọkadagide ezi oyi m ọnụ na-ekwuru ndị Igbo na Facebook ọnụ na-agbasa ozi oji ọnụ azụ Igbo onye ọma na ị ga-adịla anyị nụ maka na asị na akpụrụ ekwughị gburu okenye afụ ekwughị gburu okenye ma gbanụ gị nọ ya gburu ụmụazị ọkadagide fụnụ na-ekwu ezi oyi m bilio na Germany ka ị na-eme mmanụ Obereagu Austria nwa Egbuoma ekele gị ọkadagide onye ọma na ị ga-adịrị anyị abata kpanuli onye zika anyị na-ekwunu Honorable Chetachi Igbo Enyesi na ndị ike okwu na ụmụaka ulike isi eje Odogwu buru ebu bili Odogwu chụrụ ụbịam na nwa ọchụgwu ụbịam ọsọ ọchụgwu ụbịam ọsọ ụbịam akpọfugo n'ezibe nne ya n'elu ụwa London Biggie and London Collection n'Enugu State ị na-eme mma Odogwu chụrụ ụbịam ọsọ ukweru ana ka anyị yi ole egbunu ka anyị jebe n'ọzọ ụbụrụ ka anyị ji eke n'Odogwu Chifu Ikechukwu mmadụ onye ọma na-edu Odogwu na China ezi elisi akụ n'ọzọ ụbụrụ Odogwu chụrụ ụbịam na ezi elisi akụ Odogwu onye ọma na-edu Odogwu na China bili Biaman CEO Express Shipping and Cargo Chairman Chief Executive Officer IK Hong Kong Logistics Limited Ezelisia One Nozumoro Ezi Oyima Odogwu na China Omero Odogwu lenyere ogbe ya aka na China Obereagu Austria nwa Egbuoma ekele gị Ezelisia Odogwu ka ịbụ Odogwu afọ ya n'ọzọ iso na ndị ọzọ bụrụ ji wee bili ezi maka Honorable Dr. Collins Nneji Chibuike na Mmeke Ngọkpala Imo State ka isi abịa German CEO Ofada Chibai China Limited Importer of all kinds of mobile phone accessories. Emeka Ofo Plaza in Emofma mana China ka ibisebi onye ọma na-echalụ m anya Odogwu bilio Chief Michael Utochukwu ọnụ abike sobili akụto na dị ọka egbe a na-agba n'anyanwụ 1 n'Ụmụdịọka na Dunukọfịa na Anambra steeti isi wee bịanụ anyị ekene na Dunukọfịa local government na Anambra onye ọma bilio na China gị na-eme mmanụ Odogwu bili n'elu ụwa gị Obereagu Austria nwa Egbuoma ekene ezi maka injinia Innocent Mgbende Odogwu n'Egbuoma ụmụ Ezara Egbuoma isi wee bịa Chairman Chief Executive Officer Inoben Investment Nigeria Limited CEO Solar Importation Solar Installation Solar Maintenance CEO Inoben Global Ventures Importer and exporter of all men tools
na Lagos ka ị na-eme mmanụ oju na-eme ọgọ nwa Egbuoma onye ọmanye ga-adị Odogwu ju na-eme ọgọ Obereagu na Austria nwa Egbuoma ekele Tubisi Michael onye polisi n'isi obianụ Egbueme ndị Igbo na Malaysia bili Tokandu na Malaysia Chairman Chief Executive Officer Amazia Mobility Travel and Tour Agency Central Bahar na Penang, Malaysia onye Malaysia arụmanya Egbueme ndị Igbo na Malaysia kenelu m ezigbo mama Ezinne Kodelia onye polisi ọgwụ ọbara nwanyị ọma afọ mụlụ Odogwu afọ mụlụ Egbueme ezigbo nne Chubike obele nwa Chimeleze Egbueme ndị Igbo Odogwu Egbuoma jemọnụ anyị ejebezie na Anamoka n'ihi ala local gọọmenti na Anambra steeti onyezi ka anyị na-ekwunu Marcus Nwezigwe Chairman Chief Executive Officer Macron Hotel Limited nke dị na Amoka asị na kuru ụlọ amala onye kpali ya na ego ruo ụlọ o buru ego Macron Hotel ebe anyị na-alacha aka ebe a na-eli olili Macron Hotel ebe anyị na-alacha aka Macron Hotel ebe anyị na-ene ndụ anya Odogwu Aburo ka anyị na-emu ka o ji abụ ụmụ onye chọọ enwere ife ji ama Odogwu dị akụ akụkọ Odogwu anọrọ na mkpọtụ Odogwu Aburo ka anyị na-emu enwere ife ji ama Odogwu